Ugbu a abịakwala m ọzọ iwetara gị bụ onye Igbo nkụzi n'asụsụ Igbo dịka ndị na-eme na mbụ. Abụ m Maazị Ugocha, onye nkụzi tịrị atị, onye na-ewetara gị ọkpụrụkpụ okwu dị iche iche n'asụsụ Igbo, ọkpụrụkpụ okwu ndị kwesịrị ịma dịka onye Igbo ka ị wee na-asụwa gị Igbo na-asụ ya ọfụma dịka onye Igbo. Dịka anyị maara, ihe m chọrọ ikwu maka ugbu a bụ content creation. Gịnị bụ content creation n'asụsụ Igbo? Onye ọbụla na-akpagharị abụ m content creator, I am a content creator, he is a content creator, mana achọziri m ịsụ ya n'Igbo. Ọ bụghị oge niile ọ bụrụ sọ bekee. Gịnị bụ content creation? Ga-abụ ịchọzi ịkpọ m content creator, ịkpọọ m ya n'Igbo. Content creation bụ mmekọdo ndịnaya. Gịnị ka m kwuru? Mmekọdo ndịnaya. Content creator abụrụ omekọdo ndịnaya. Content creator omekọdo ndịnaya. Ọ ghọtara ihe m kwuru? Ya bụ, ịhụ onye ọbụla bụ onye Igbo bụ a content creator, biko malite kpọbi ya omekọdo ndịnaya. Ihe ahụ ọ na-eme bụ content creation, mmekọdo ndịnaya. Ọ bụrụ na anyị si otu a mebe, ịma na asụsụ Igbo ga-amalite tobe ọzọ. Ka anyị bụ ndị Igbo bido jijibe asụsụ Igbo. Ka anyị bido jijibe asụsụ Igbo n'ihe ọbụla anyị na-eme, ọ ga-enyere anyị aka. Ọrụ anyị n'ụdị ya bụ Ugocha Development Initiative for Igbo Language bụ iwulite asụsụ Igbo, imekọba asụsụ Igbo. Ebe ọbụla ọ kọrọ ụkọ, anyị aja ebe ahụ wuo ya aka, wuo ya, weghepụta nke zoro ezo. Ịghọtago? Mgbe anyị ji akpọ ndị ichie, kpọọ ndị mbụ na ndị egede ka ha bịa zie anyị ozi, ha agwa anyị ihe kwesịrị bụ, biko ana m arịọ gị nwanne m, ọ bụrụ na ị nweta ejijere a, ka ị gbaa mbọ tụsaa ya, gbaa mbọ fụ na onye ọbụla bụ onye Igbo na o nwetara nkụzi anyị na-akụzi. Ịghọtala? Tụsaa ya, ikwudo okpo ozi anyị, ọ bụ Facebook, ọ bụ ikwudo anyị na Facebook, biko gbaa mbọ sonyere anyị, lakụrụ ihe anyị na-eme ma kesanye ndị ọzọ. Ọ bụrụ na okpo ozi anyị na-abụ na YouTube ka ị nwetala anyị, biko gbakwuzie mbọ ka idekwunyere okpo ozi anyị. Ọ bụrụkwa na TikTok, ịgba mbọ ka isonye anyị. Nke ọbụla ị na-eme, gbaa mbọ ka ịlakụrụ ihe anyị na-eme, kwuke n'okwu, tụnyeke n'okwu, ma gbaa mbọ kesanye ndị ọzọ. O ndewo. Aka m nwanne gị nwoke Maazị Ugocha, onye na-ewetara gị nkụzi n'asụsụ na omenala Igbo. Ndewo.